Owe bụrụ ya Igbo Bigbo ana m ekene unu n'ụzọ pụrụ iche. Asị m na ụwa ọzọ m ga-anọ aga m abụkwa onye Igbo. Ana m ekene unu n'ụzọ pụrụ iche dịka m si kwuo, obi ụtọ ka m ji na-anabata unu n'oge ndị Igbo n'ụbọchị nke tata. N'ụbọchị nke tata anyị ga-eme ihe a kpọrọ Igbo TV Challenge, nyawo ịsọmpi. O nwere nwanne anyị ya na-abụ nọ ga-eso wee mee nyawo ihe. Chetakwa na tata bụ ahịa Eke n'ụbọchị nke tata. Wee bụrụ ọnwa Maachị gbara mkpụrụ ụbọchị 15. N'ịgbapụ ya ọsọ anyị ga-aga ozugbo ga-akpọpụta nwanne anyị nwaanyị maka na oge adịghị ka anyị gbapụ ya ọsọ. Ndewo nwanne anyị nwoke. Ndewo Mazi Izuchukwu Grateful Heart. Daalụ onye obi esara mbara. Daalụ ọkwa ụta nke obi gị dị. Nwa na ihe mere n'ụwa anyị ga-aga n'ihu gbapụ ya ọsọ maka na a sị na oge adịghị. Ine anya ya bịa bụ onye mbụ bịa mee ihe gbasara omenala. Mgbe anyị bịa gwa ndị Igbo niile ebe niile ha nọ n'ụwa na Ikeji ndị Arọ ndị Izuọgụ ga-abịa n'ọnwa Eprel ma ọ gbaa mkpụrụ ụbọchị 9 n'afọ a. Wee gwa asị Igbo owu na-esi biko bịawa na Igbo anyị niile wu Igbo, anyị niile mere gịnị, anyị wu otu. Anyị wawe ihe abịa mee mbụ wee mechasị na anyị ga-eme gịnị, anyị ga-abịachite wee mee gịnị, were mezie ihe anyị kwuwe bịa n'ụbọchị nke tata. Ịma na ihe anyị kwuwe bịa n'ụbọchị nke tata ọkwa ya wee bụrụ ya ịnọ na oche nke ndị Igbo na-akpọ hot seat. Ama mmanya bụ oche ọ tawagwo ọkụ ugbu a. O nwekwa ike nọ na ịmagwo na asị na agadi nwaanyị ada aka nka na-egwu ọma agba. Ijie ọ nna gị mụrụ n'ịgbapụ ya ọsọ ọ ga-amagbu onwe nwanne anyị nwoke ka ị gwa ndị Igbo ndị na-ege ntị aha gị n'obodo isi wee bịa. Igbo ndị ọma na-ege ntị ekene m unu. Afa m bụ Nwaeze. Esi m United Kingdom wee na-esonyere ndị Igbo TV n'ọmarịcha asọmpi anụnwa ma na-enwekwa n'olileanya na ọ dịkwa ka iko mbụ ụwa anụnwa nwere ebe ọ ga-ejebe. Enwere m olileanya na ị ga-ebute nyawa iko. Ibute nyawa iko, kedu aha obodo gị? N'ụlọ ka ọ na obodo gị ebe isi were bịa n'ụlọ. Aha obodo m bụ Amaoli dị n'Ọgwụ Local Government n'Enugu Steeti. Gbam, ọ ya ka o mere. Kedu mmemme eji were mara obodo gị? Eji mmemme a na-akpọ ịwa akwa. Ya bụ nke na-egosi na mmadụ etozuo ikorobịa ma ọ bụkwa dimkpa. Ndị be anyị na-eme ya bụ mmemme kwa ahọ. Enwekwa mmemme ọzọ anyị na-akpọ oke oriri nke ndị be anyị na-emekwazi ihe bụ kwa ahụ ito ọbụla ka a na-eme ya bụ mmemme nke ahụ maka mmadụ niile. Ọmagbuo n'onwe. Ị nwere ike kọwara ka ihe o nwere nke ikpeazụ ahụ ekwara anyị ugbu a. Kedu ihe ikwu eme ya bụ mmemme? Nwere ike kọwara anyị nke ikpeazụ kpọrọ ya? Oke oriri anụnwa bụ dịka ihe a na-akpọ anyị nwa na-akpọkwazi iri anị. Ọ mbọsị ndị Amaoli ji ma ndị nọ n'ụlọ ma ndị nọ na mba ma ndị ọyị ma ndị ikwu na ibe na-abịa iji were bịa ime ihe dịka ịkpụ isi ana were nye nne na nna ha ochie. Oriri anụnwa ha na-eme ahụ ito ọbụla anyị ejekọta. Ndị okenye na-akọwa na a na-esi na anyị amarụkwa onwe anyị, si na ndị na-anụ nwaanyị afụkwa nwunye ha ga-anụ, chikwazi na ndị na-enwe mmekọ dị iche iche bụ ihe ọma echi na-ewe zute onwe ha. Ya bụ mmemme. Ọmagbuo n'onwe. Ọ bịara bịa dịghị ikwe Ikeji Arọ ndị Izuọgụ maka na ị na-anya mgbe ahụ mgbe ụmụnne niile onye ọbụla ebe ọbụla onye ọbụla si onye ọbụla na-anọtarịcha nwanne na nwanne enwe ike na-afụkarịta onwe onye na mara mma ọ magburu onwe. Anyị na-asị onye ọbụla onye Igbo ebe ọbụla ị nọ biko na-esonye ụmụnne gị n'ihe a na-eme, ọ na-amagbu onwe. Daalụ ndị nne. Biko eji m aka na mgbadụ niile na-esonye anyị n'ụbọchị nke taa na imesagwa aka ebe a na-akpọ share button n'asụsụ oyibo. Mee gịnị, gbasaa ozi a ka ndị niile nwee ike na-ahụ nyawo ka ozi na-aga n'ihu. O wee bụrụ ya anyị anaghị aga igbu oge, anyị ga-eme gịnị, anyị ga-agbapụ ya ọsọ maka na oge adịghị. Nwanne m nwoke, ịdịgo njikere ka anyị pụọ? Adịkwa m njikere papa. Gaa n'ihu. Nwa odibo gị na-ege ntị. Nsogbu adịghị. Dịka ịma na ihe gbasara Igbo TV Challenge, onye ọbụla na-esonye na nyawo ihe
onye ọbụla wụ onye Igbo na-esonyere anyị n'ihe anyị na-eme, na-agbakwa mbọ na ọ na-eme gịnị mgbe ọbụla anyị na-eme nyawu ihe, na ọ na-eme gịnị, na ọ na-ekesi ya, ọ ga-esonyere anyị. Mana ọ ga-amagbu onwe na tupu ya gaa n'ihu, aga m ebu ụzọ gwa gị otu ị ga-esi wee rite ihe nrite. Ana m abịa ka m nwee ike wepụta ya ebe ị ga-enwe ike hụ ya anya, maka a sị na a na-eme gịnị, a na-atụọ nkịta akọ nkịta ọkụ, ọnwụ na ịgwaghị ọ dịka atụrụ ya mbọ. Aga m agbapụ ya ọsọ ka m nwee ike kọwara gị n'ezie ebe a. Ị na-anya ebe a, ị ga-ahụ otu nyanwụ ihe si wee na-agbago, ị na-azata ego ga na-eme gịnị, ọ na-agbago. Ọ bụrụ na njụ oge ajụjụ, ọ bụrụ na ị maghị nyawa ajụjụ, enwere m ike nyetụ ohere ka ị chee ya eche ma ma ya zata ya. Ọ nwekwara mgbe m nwere ike inye gị oge ị ga-eji wee mee gịnị, mara ma ị ga-echi eche. Mana ihe m agaghị achọ ka ị na-anya n'aka nri ma ọ bụ n'aka ekpe. Achọrọ m ka ị na-ene m anya ka hapụ izuru oshi. Mana nke wezụkwu na ajụjụ ndị a nọ ebe a awụ ajụjụ ga-amahụ ume, ọwa ajụjụ onye ọwụna onye Igbo ga-azatanwu. Dịka i kwuru, ị ga-ebunye wa iko mee gịnị kwuru na ise. O wee wụrụ otu a ka ọ dị. Anyị ga-agbapụ ya ọsọ maka na dịka m si kwuo na mbụ, oge eme gịnị, oge adịghị. Anyị ga-aga n'ajụjụ nke mbụ. Mana chetakwa, o nwere ihe nchefuru, na ọ bụrụ na ị na-aza wuzie na o nwere, mana echebu na ị gaghị azata nwunye, maka na ụmụbụna nwanne anyị nwaanyị nke zatachara ihe niile, were ihe niile na o nwere nke ịzata ha, ihe ọ pụtara wụ na ịzachana, a ga-achọzi onye ọzọ ga-eme gịnị mbọchị ọzọ. Mbọchị nta ya chọọ na were ntị. Ajụjụ nke mbụ anyị ji wee bịa n'ụbọchị nke taa si o, biko nwanne anyị nwaanyị nwoke Nwaeze, kedu ihe a na-akpọ fon n'asụsụ Igbo? Ihe a na-akpọ fon n'asụsụ Igbo bụkwa ekwentị. Ihe a na-akpọ fon n'asụsụ Igbo bụ ekwentị. Ịhụgo ihe ahụ m gwara gị sị gị na ya bụ ihe agaghị ara ahụ. Ọ ka o si adị na mbido. Ka ihe ji si n'ọnụ otu ị na-akọwa na ọ na-eme ọbị na mbido, ọ naghara ahụ, ọ na-esi ike ka a na-agazini, ma ọ na-esi ike ka ọ na-ede. Mana ihe ị ga-amawo na mgbe ị na-agụ praịmarị 1, ajụjụ a ga-ajụ na mgbe ị na-agụ praịmarị 1 na mgbe ị na-agụ praịmarị 6 anyị na-awụ n'otu. Ọ bụ ya n'ezi nwanne nwoke. Ọ bụghọkwa ya. Ị na-etonite, ị na-akata ahụ n'ihe niile, ịmawanyewe ihe. O wee bụrụ ya, anyị ga-agbapụkwa ya ọsọ ka anyị gaa na nke abụọ. Nwanne anyị nwoke, biko gaa n'ihu gwa anyị ihe atọ ndị ụlọ ọrụ ndị Igbo TV na-akwado. Ihe atọ. Ndị Igbo TV nke mbụ, ha na-akwado asụsụ, omenani, nakwazi ịgụ maọbụkwa na ịdị na-ede edemede Igbo. Nakwazi ha na-enyezikwa aka ịfụ na omenala Igbo gakwara n'ihu iji na-akọwara ndị mmadụ ihe gbasara omenala Igbo. Ya were ị na-akọwa na ụlọ ọrụ Igbo TV na-akwado asụsụ Igbo, na-akwado omenala na gịnị ọzọ, na-akwalitekwazi edemede na agụmagụ Igbo. Ya wa na-akwalite Igbo, na-ahụkwa na ụmụnna anyị niile na na-eme gịnị, na anyị na-akpọkọnọta ha ọnụ mgbe niile. Ọkwa ya? Ọ ya. Kwa m gwara sị na emenyere ya aka, enyekwenyere gị aka. Enyemaka ngwa a na-enwe n'edemede Igbo. Enyemaka ngwa ihe soro ugbu ọ dịkwa m maka o nwere ajụjụ na-abịa ebe ahụ ndị otu ahụ. Ọ dịka o nwere otu isi hụ nya bụ ajụjụ, mana nsogbu adịghị. Onweghị otu ị ga-esi maka na ọnwa onye ji anyị gbapụ ya ọzọ gaa na ajụjụ nke atọ. Nwanne anyị nwoke, biko tụgharịa unity n'asụsụ Igbo. Unity bụ njikọ ọnụ, ma ọ bụkwa ịdị n'ofu, ịdịkọta ọnụ, ma ọ bụ
ịdị ofu, njikọ ọnụ, ịdị n'otu, maọbụkwanụ ịdịkọta ọnụ. Ịdị n'otu ya ahụ ihe m na-eche, ịdị n'otu. Ị na-anya ihe anyị na-emere Igbo TV wụ ịga n'ihu na agba onwe anyị ume ka anyị nwee ike megide na-adị n'otu, maka ịgwa nke nwanne nwoke, ịdị n'otu wụ ihe ndị Igbo chọrọ. Ya wụ ịdị n'otu dịzikwa ọ na-eme gịnị ka ọ na-agbara anyị ọsọ. Mana nke bụ eziokwu bụ na onye na-abịa ọ nara ihe ọ ga-emewu gịnị, o jisi ike na-anaghị anyị ga na-agba mbọ nke anyị ji were wụrụ ife ha na imere na mbọsị gara aga isi onye okwu n'ebe isi gwa anyị na onye Igbo bụ ofu. Igbo na-asụ n'onu n'onu, mana anyị bụ ofu. Anyị achọghị ime Ibe Enugu, Ibe Anambra, Ibe Ebonyi. Gbam icheterie okwu otu a nke ọ dị ịbịa gwa ya aha obodo ga ya chọrọ na esi m na steeti nke Imo steeti enwe ihe eji nkewa. Ọ dịzị ka ọ na-ebidozi nkewa, ihe mere ka anyị nwee ike na-eweta maka ịdị na mma. Ọ dịzị ka ọ na-emezi ọ na-ekewazi anyị, achọzi nkewa. O wee bụrụ ya unity na asụsụ Igbo wụ ịdị n'otu. Ka anyị gbapụkwa ya ọzọ, maka na dịka m si kwuo oge adịghị. Ajụjụ nke anọ wee sị ihe awụ ahịrịokwu ka anyị ga-eji wee jụọ onye ajụjụ a. Izuchukwu na-aga ahịa. Izuchukwu n'ahịrịokwu a, kedu ihe Izuchukwu bụ? Ọwụ aha? Izuchukwu bụ nkọwa aha. Ọwụ nkọwa aha ka ọwụ nnọchi aha ka ọwụ nkọwa aha? A nwere nkọwa ụda, nwee nkọwa aha. Izuchukwu bụ aha. Ọ bụ mgbe nnụrụ esi na ọ bụ nkọwa aha. Izuchukwu bụ aha. Kedu ihe mezi iji were gbanwee obi gị? Biko ndị na-eji biko ọwụ na ọzati ya unu chee nọ ya nwa unu ede ya ebe ahụ. Ọnwa ga na-ahụ ya, nwa na onwe ya agaghị na-ahụ ya. Gaa n'ihu. Ịma na onwe ka m si na-ene ya anya, ịma na ihe anụ nwa mmadụ emebe n'okenye. Nje buru ụzọ je kwuo nkọwa aha. Maka ịgwa eziokwu, o nwere ndị n'ụlọ akwụkwọ, o nwere ndị na-eme enye ha akwụkwọ ka bido dewe ihe tupu ị mara ihe na-eme, ha edechagwo buru nye. Na-ajụ onwe m, ndị a ọ gụkwara ihe agụ ka otu ha si makarịzi akwụkwọ. A na-emewe ihe mgbe niile, mana nke bụ eziokwu bụ na anaghị m ene ha anya. Ana m eme gịnị? Ana m ewere oge ị na-emere onwe gị ka gị na chi gị shikpa. Mana o nwere ihe nchọpụtara, ndị agha na-ebu ụzọ agba aga ewega akwụkwọ, ọwụ ha na-enwekarịcha. Abụọ ha na-eturu ugo ma ọ bụ nwekarịcha. O wee were ya mgbe ụfọdụ ana m eme gịnị? Ana m ene ndidi, ido anya edo. O wee bụrụ ya nyawo ihe awụghị nkọwa ụda, nwanne m nwoke. Ọwụhụ nnọchi aha. So anyị ma ajụ ọzọ, isọwụ nkọwa aha ka isọwụ aha? Izuchukwu bụ aha. Nyawo n'ọwa aha wụ ihe ịzara. Ngwa nke bụ eziokwu bụ na Izuchukwu wụ aha. Ịzatara ya. Ka anyị gbapụ ya ọsọ. Ajụjụ nke ise ka anyị nọ na nwanne m. Nwaeze, ịnọkwa ya? Ise? Ịnọkwa ya? Anọ m ya. Kedu ihe ị ga-eme wee tozuo oke isonye na asọmpi ndị Igbo TV nke anyị na-akpọ Igbo TV Challenge anyị na-eme ugbu a? Ofu n'ihe ị ga-eme wee tozuo bụ na ị ga na-esonyere ndị Igbo TV mgbe ọbụla ha nọ n'ikuku welu na-agbasa ozi. Ọzọkwa bụ na ị ga na-apịnyezikwa aka wee na-ekesa ya bụ ozi ha na-agbasa kwa mgbe ọbụla ha nọ n'ikuku. Ọ dịkwa m ka ọzọ ihe anụnwa na-abụ
ị ga-esonyere ha, ị ga na-ekesazikwa ya bụ ozi. Ịzatara ọfụma, ịzatara ya nnọọ. Mgbe ọwụ na anyị batara n'ikuku, ị gawa n'ihu mee gịnị? Gbasaa nyawa ozi, maka ọwụ na ị na-esonyere anyị agaghị ama na ị na-esonyere anyị. Otu anyị ga-esi wee ma na ị ga-esonyere anyị wụ anyị gaa na ebe Facebook gị ma ọ bụ ihe ndị oyibo kpọrọ timeline, anyị ahụ ebe ozi anyị nọ. Ndị oyibo kpọrọ ya evidence. Otu a nke anyị ga-esi wee ma na eziokwu ị na-esonyere anyị. Otu a ka mmadụ nwere ike iji wee mee gịnị? Tozuo oke na Igbo TV. Ọ bụghị maka ndị ga-asị aga m asụ ya na bekee, I have been following you. Ọwụghị otu ahụ. Ịsọ anyị eje ebe ọwụ na ọwụ na ịbaghara ya uru, ọbaghị uru. Ọwụ na ị na-eso anyị, o nwere ihe ị ga na-emere anyị. Anyị na onwe anyị nwekwara ihe anyị ga na-emere ndị Igbo. Eziokwu. Ọ bụgodo ụzọ nke anụ ị na-eme. Ị na-agbanele Igbo nwanne m. Daalụ. Dịka anyị na-aga n'ihe, anyị na-ekene ụmụnne anyị Jennifer Akanwa, Ozemena Rafael Ọzọ, Modestus Onwukeze, anyị na-ekene Edu King, anyị na-ekene Anyanwụ Oscar, anyị na-ekene mmadụ niile ndị na-esonyere anyị. TK Sunday ụzọ pụrụ iche, anyị na-ekene ụnụ. Nwanne anyị nwoke, ka anyị gaa na ajụjụ nke 6. Onye ahụ m gwara gị na ha agbapụ ya ọsọ. Anyị ka nọ na praịmarị. Anyị gaa na nke 6. Nke a ama m na ị ga-ata nke a ka achịcha. Nwanne anyị nwoke, tụọrọ anyị ilu Igbo 3 ị maara. Ofu n'ime ha bụ na nnụnụ si na banye na mkpu ka nọkwa naanị. Ịbụọ bụ na Igbo si na ọ na-abụ egbu anụ nwaanyị esoghị eri, mmanụ na unu aka ọnụ ụlọ. Nke ịtọ ya wee bụrụ na ọ na-awa na-egosi nwata awọ na ikpo okwute a na-alụrụ ya aka. Nke ịnọ ya wee bụrụ na anụ ụlọ ma anụ ọnya ejiri nwayọ wee hafụta ya, ma ọ bụrụ anụ agụ ejiri mgbụrụ wee kụgbuo ya. Iwesị ka itiri anyị ya mmezi. Nke 5 wee bụrụzie na ụkpana okpoko gburu na ọkwa ntirie. Ọwụkọ obere ihe. Gawa n'ihu ma ọ bụrụ ịchọkwara ịga. Nke 6 nke 5 wee bụrụkwa na Oliafia amadụ m nke 5 ka nke 4 ka. Mana ịzatachagwo ihe na-etiziwu mmezi. Anyị jụrụ atọ. Ya ka m na-asị na isizie ka igosi anyị na ewu onye Igbo. Ọ dịkwa mkpa igosi unu na ọ na-adị mkpa igosikwa n'Igbo na enwekwere ndị ihe Igbo ka na-achọ ụchọ. Ịma na o nwee ihe dị iche Igbo, nwee ihe dị iche Igbo bụ Igbo. Ha abụọ ahụhụ otu. Na ị na-asụ Igbo ameghị ka e wuru onye Igbo. Ama mma ndị mmadụ nọkwa ya. Maka onye Awụsa nwere ike mụta Igbo na-asụ Igbo, o meghị ka ọ bụrụzie onye Igbo. O wee bụrụ ya, anyị ga-agbapụ ọsọ. Nwanne anyị nwoke, ịzatara ya, tikwe mmezi n'elu ya. Daalụ rinne. Anyị ga-aga na nke a. Nwanne anyị nwoke, a gwara m gosi gị na ya wee ihe ara ha ahụ. Ajụ ndị ara ahụ. Tụgharịa okwu a n'asụsụ Igbo. People. Okay, people ka m ga-atụgharị n'asụsụ Igbo. Bụ ndị mmadụ. Onwe ihe ọzọ ị ga-akpụ ya? Onwe ihe ọzọ ị nwere ike ịkpụ ya? Igwe mmadụ, ọtụtụ mmadụ. Igwe mmadụ, ọtụtụ mmadụ. Nsogbu adịghị, anyị nwere ike were ya. Anyị ga-ewere ya. Anyị gaa n'ihu. Nke 8 wee bụrụ nwanne anyị nwoke, gwa anyị aha onye chọpụtara ndị mgbasa
ndị mgbasa ozi Igbo TV ngalaba ha dị na mba Washington DC na Amerịka? Nke a nwa bụ na ada agụta nke a na akwụkwọ nọ na aga m azụ ihe ọbụla mụ na mmụọ mkpebi. Onye chọpụtara ya dịka m si chee bụ Maazị Izichukwu nke ndị oyibo na-akpọ Grateful Heart, onye obi esara mbara, ọkwa ihe m che. Onwe ihe ọzọ chọrọ edo onwe ihe ọzọ chọrọ itinye ka m jụọ taa ka ọ ịzachagwo? Onye chọpụtara anya bụ ihe nwekwa ihe ọzọ mma m ga-etinye n'abụghị ya maka aha onye kpọrọ ụmụ nwa ka ị kpọrọ. Akwa gị ka m kpọrọ, amaghị m onye ọzọ, onwe onye ọzọ mma amaghị m onye ọzọ chọpụtara ihe. Ka anyị gaa n'ihu ịzata anyanwụ ihe Igbo TV dịka a kpọrọ ya makwa ihe onyonyo ndị Igbo bụ ndị Igbo nwee, mana Chineke megịnị jiri ngwekwara ngwa ọrụ si megịnị wee nwee ike megịnị. Daalụ nwanne m nwoke. Ọ na ha agwụ, ọ na ha imere ọfụma, ọ dịghị fecha mfe. Ka anyị gbapụ ya ọsọ. Nwanne anyị nwoke, biko tụgharịa okwu a n'asụsụ Igbo. Hypertension. Obi mgbali elu ma ọ bụkwa na ọbara mgbali elu. Nyawụ ọ dịkwa ka ọrịa mmadụ na-aya ya kwa ya. Hypertension bụ ọya ndị Igbo na-achị hypertension bụ ọbara mgbali elu ma ọ bụ obi mgbali elu. Ọbara mgbali elu. Eweziokwu ọya ịzatara ya. Ka gbapụ ya ọsọ. Ka anyị gaa n'ihu, ị ga-atụgharịra anyị ihe. Tụgharịara anyị 1,450 naira. 1,450 naira. 1,450 naira. Puku naira na narị naira 450. Puku naira na narị naira 5. Izata ahụghị ya. Puku naira 1,450. Puku naira na narị naira 450. Puku naira na narị naira 4. Narị bụ 100. Narị 4 bụ 400. 50 bụ 50. Eziokwu. Ka nyekwuo oge, otu nkeji ka ichebagharị echiche. Eziokwu. 1,000 naira na narị naira 450. Enwere m ike iwere ugbu a na ikwu one puku naira n'ọwụ maka ige ntị na nke mbụ ịzara. Puku naira n'ọwụ. 1,000 naira. Kwugharịzie ya. 1,000. Kwugharịzie ya. 1,000 naira na narị naira 450. Ọwụ ya bụ ihe ọwụ maịrị ka agụrụ ihe ahụ ka ọwụ dọla ka ọwụ na gịnị? Otu puku, kwugharịa ya ọzọ. 1,000 naira na narị naira 450. Ka m werezie hapụ ya ụta. Ịgbaniana. Dịka anyị na-aga n'ihe, a na-ekene nwanne anyị Blessing Ngozi, nwanne anyị Jennifer Kanokwe, John Bosco Odanọ, a na-ekene Freeman Joshua Eze Obodo, a na-ekene n'ụzọ pụrụ iche. Darren Edu King, a na-ekene gị. Prince Atuegbu, ekene. Darren n'ụzọ pụrụ iche. Candid Ja
Chike daalụ. Nwanne nwoke Nwaeze, kedu ka ahụ dị gị ugbu a? Onye obi ya sara mbara ọkwa ịtụkwunyegwonu m n'oche ọkụ dị n'okpuru ya. Eche m na ya oche o nwere ọkụ dị ya, otu nsi hụ si na-aza ya ajụjụ. Akwa ịfụ ka ọkụ si wee na-achanụ m nọ dịka onye na-eghe garị. Kedu ka onye ọkụ na-acha? Anyị mechi ihe anyị nye m okpu ga mgbe m ga ha abịa holiday na sọma. Nsogbu adịghị, ọkwa ihe nke m wu nke gị. Ya wụ nke anyị. Anyị niile nwe. Daalụ. A na-ekene nwanne anyị nwoke Oke Divine, na-ekenekwa Obed Thompson, Ogochukwu Ofebu Nwobu, Obinna Nwanzi, Uche Joshua na Ọnụabụchi Eze Martins, Emeka Tangoda, na-ekene Ebere Chigbo, na-ekene Chiazọ Ke Ugwuala, na-ekene n'ụzọ pụrụ iche. Ka anyị gbapụkwa ya ọsọ maka ya wee ajụjụ ọ na ha abịa na ngwụcha. Ngwa nwanne anyị nwoke gaa n'ihu. Ọkwa ajụ ya na nke mbụ ahụ dịkwa akwụkwọ ofu ihe ahụ. Kedu ahịa na-azụ n'ụbọchị taa n'ala Igbo? Ọchị ya. Grateful Heart Igbo nwanne gị. Ije egbu onye ị ga-eso wee kwa. Egbuo gị. Nke bụ eziokwu na tupu anyị amalite ya wee ebu m ụzọ kwuo ahịa taa. Ma ọ bụ na ị gere ntị, ahụ m kwuo ya, ebu m ụzọ kwuo ahịa taa. Aga m eme tụmbọm. Ọ dabalụ m ewere, ọ dabaghọrọ m ma a na-akpọ. Aga m ahapụ ka ime otu tụmbọm. Gani. Tata bụ ahịa Eke. Omen tụmbọm. Ị nụrụ mgbe m kwuru ya. Mba na ọgọ. Ị nụrụ mgbe m kwuru ya. Akpatara m anya kwuru ya ka asị m ọwụ na nkwucha ya ọwụ na ịda ajụjụ a agaghị m emere gị ebere. Hey! N'ihe nsonyere wee bido wee sị na m anụghịzi na tata bụ ahịa Eke nna. Ahịa Eke. Tata bụkwa Eke ihe. Nsị ọwụrụ na nke bụ eziokwu na onwe ndị na-enye ndị ga ebenyekwa ihe ndị oyibo na-akpọ expo. Ha dakwa anya wee expo. Ọ na ya wụ ihe anaghị aghọta ya. Mana ị na-agbanikwa ọkachasị ịmalụ ahịa bụ ahịa. Ọ dịkwa ka m ga-agba mbọ gote alụmanakị. Mmachi mmadụ gote ma alụmanakị Igbo. M kowe m na be m. Ọ nọkwa na ihe ndị Igbo na-akpọ ịntanetị. Okay. Ọ nọkwa ebe ahụ. M ga na-enyonye ya anya na ọ dị mkpa. Ya wụ ịma anyị nwere maka ndị na-amaghị mana o doro m anya na ụfọdụ n'ime anyị ma na anyị nwere ahịa anọ. Enwere Eke, Orie, Afọ na Nkwọ. Tata bụ ahịa Eke. Ndị be anyị ndị amụghị n'azụ. Kedu mbọsị amụrụ gị n'izu Eke, Orie, Afọ ịma? Abụ m Okafọ. Amụrụ gị n'Afọ? Ọhụrụ obere ihe. Mụ na onwe m amụkwara m n'Afọ. Ya wee nwere ike wụrụ Okafọ ma nwa Afọ. Asị na Okafọ ka a gụrụ m mgbe ahụ tupu emewe anyị mmiri Chukwu. Ọ bụ eziokwu. Wee gụwazie afọ Igbo ndị ọzọ. Abụ m na mbọsị Afọ. Daalụ nne. Anyị ka na-ekelekwa ụmụnne anyị ndị ọzọ. Ebere Chigbo, Meche Fabulous Man na aha nke Godwin Arikibe, Shakira Joy Okafọ Okeke, Esther Blessing daalụ. Nchere nwa Wisdom. A na-ekene n'ụzọ pụrụ iche. Ka anyị gbapụ ya ọsọ, nwanne anyị nwoke na-eme asọmpi Igbo TV n'ụbọchị nketa, nwanne anyị nwoke Nwaeze. Kedu aha nna gị? Eze Chukwu. Okay, ahụhụ obere ihe. Ọ na-eme nke ọma. Ọ dị ka anya oche adịghị ọkụ. Eze dị n'obi. Ọ dịghị ọkụ. Anaghị adị m ka ọ dị ọkụ.
Ai, oche nwa na-ekpo zazaza ka ose ndu Cameroon. Ngwana ka ga ni nwanna yo. Ka ga ni. Ma jụọ ya, agwara m gị sị ha jụọ ya na ha ara. Nwanne anyị nwoke gwa anyị aha onye chọpụtara dị mgbasa. Ajụgwo nga ajụ a mbụ. Aga m ajụ ọzọ. Ejugokwa m ya. Ajụgwo m gị ọzọ. Ajụgwo m gị ya. Ọ bụkwa na dịka na ijugwo m ya mbụ nzata ya, nzakwakwa ya kịta ọ zakwa ofu ya, ọkwa ya bụ na m azatakwa ya. Nwanne anyị nwoke. Aga m ama ihe m eme ya. Kedu otu a ga-esi were kwa onye ukwu wa? Ha ga-eme na a ga-ekuwe ya eku. A ga-eku ya eku. Ka ọ lafụ n'ịzọ n'ụkwụ naanị, maka onye azọ nya bụ ụkwụ nsogbu dị. Akwụkwa anya akwa ụka ga-agbasa agada n'azụ mmadụ. Ọkwa ya. A ga-ekuwe ya eku, pawa ya paka mpa. Warige. Ọ ihe na-ara ahụ. Ọzọ abịagwo. Ihe mere bụ na nke abịa kịta ga-abụ jara maka na nke isi afọ kwawa okpu azagwe. Ka bụzi mmezi. Ịma na mmezi abụghị na nke egoro ego abụrụ ofu ihe. Ọkwa. Ngwa. Ị ga-agazi n'ihu gwa anyị onye isi ọhaneze ndị Igbo. Anyị ajụbụkwa onye nwe ajụjụ mbụ n'oge gara aga. So asị m ka m jụgharịa ya ọzọ. Ihe m ga-ejiza, ihe m ekwesịrị m ịmara ya maka na ọ naghị eme ọfụma. Onye isi ama m na ịmụ ya. Onye isi ọhaneze ndị Igbo bụ Ọkammụta George Obiọzọ. Ọkammụta George Obiọzọ. Ịzatara ya. A mere ndị isi ka m jụọ ọgụ nke mere maka o nwere otu nke m ga-eti na-adụ ka ma ọ chọrọ ime ihe ndị Igbo na-akpọ ihe a. Ka m jụọ nke ajụbụrụ mbụ. Ịzatara ya ka anyị gbapụ ya ọsọ. Nwanne anyị nwoke gaa n'ihu gọrọ anyị abịdị Igbo. Ihe awụ ajụjụ na-atọ m ụtọ maka enweghị ihe ị ga-eme n'Igbo abịdị anọghị ya n'ime. Gaa n'ihu jiricha nnọọ nwayọ gụọ ya. Ị na-agụsi ike ka m na-anụ ya. Gaa n'ihu. A bo che de e fo go gbo ro gwo I je ke po po lo mo n ng nwe nye o p r s sh t u o v w ye ze. Nke bụ isiokwu na ịgbanere, mana aga m enye gị ohere ka ime gịnị ka iji kwe nwayọọ okwu ya ọzọ maka o nwere ndị ịgụtachaghị ọfụma. Okay. Ihe ebidokwa n'isi jiricha nnọọ nwayọọ na-agụ ya. Okay. Gaa n'ihu. A bo che de e f g gbo ro gwo I je ke po po l m n ng nwe nye o p r s sh t
U, O, V, W, Y, Z. Ka bido na ịgụcha a ka ihe gụrụ ka ịgụchara a. Abọ or abi. Gani go nke ọzọ. Oche. Maka na onwe inwe ịkpọ ya bụ. Ị nwere ike gụcha ha abụọ maka o nwere ike ọwụ na o nwere nke m na-eche ka ị gụọ. Nke ọwụ na ichi na maka o nwere ike onwe otu o nwere ụfọdụ ndị nwere otu ha si agụ ya. Ọ ga-ama mma gụcha ha nke ọwụ na ị bịara ọwụ na otu a ka esi akpọ ya gụchara m ha abụọ aga m ewe ya gaa n'ihu bido na a. A, bo, bi, chi, che, de, e, f, g, gbe. Gakwa na nke ịgụcha e nke ọzọ. Fi, g, ọgụ, gbe, ọgbụ, ghe, ọghụ, gbe, ọgwụ, he, i, je, ọjị, ke, ọkị, kpe. Na nke ịgụcha e gụọ nke ọzọ. Ji, ke, kpe, ọkpụ, kwe, ọkwụ, le, ọlụ, me. Ma ịgụcha kpe ka nke na-esote kwe, ọkwụ maka enwere akwụkwọ nwee ekwi kwe ọkwụ. Ngụrụgawa gaa n'ihu ya lo maọbụ le mụ maọbụ me ne maọbụ no ṅụ maọbụ ṅị nwe maọbụ nwe nye maọbụ nye o ọ pụ r si maọbụ si shi maọbụ shu t u o ve enweghị v gaa n'ihu we maọbụ we yi maọbụ ye zi maọbụ ze. Aga m ewere ya aga m ewere ya ịgbanịrị abịchịdị Igbo ngwa nke eziokwu nyawu ihe ka na-ara ụmụnne ya n'ụzọ pụrụ iche mana echere m na onye ọbụla wụ onye Igbo kwesịrị ịma abịdị Igbo maka ọ ga-ara ahụ ikpe onye oyibo si agụọ nke ndị oyibo ABCD onye ha gụta ya iwuru onye Igbo gba mbọ ngwụdị ihe ọzọ ị ga-akụziri ụmụ gị kụziwere ha abịdị Igbo maka ọnwụ ha na-ịmara otu esi agụ abịdị Igbo ị ga-ede Igbo darịrị nne nwanne m nwoke ahụ na nyawa abịdị iwu ihe bịaziri duwezie ka ọ bịa mewe ka uche gị ọ bịa dụwazie ọkụ itinyetiri ya ọkụ mana iji lụta aka n'ihe ị nọ ha ekwu kịta ịma na ọ bụghọkwa nsọsọ ọ bụghọkwa maka ego a ka Nwaeze ji bịa ebe a o doro gị anya gaa n'ihu kwụsie ike maka ihe ị na ha ekwu kịta ndị mmadụ ịkụzi ụmụaka ha Igbo ihe anyị na-asị bụ enwere ebe eji Igbo eje ndị mmadụ nọ na-asị enwere ebe eji Igbo eje
ọ na-ewute m kwa ụbọchị ma ọ bụ na m banye ụgbọala bọọsụ na-eje ọkachasị kịta ụmụ akwụkwọ bidoro na London ife ụmụaka ndị Romania ndị India ndị si North East Middle East niile ha na-asụ be ha ụmụaka ma nke dị ofu ahụ ma nke dị ahụ na-abụ maọbụ ịtọ maọbụ ịnọ ha na-asụ be ha na-akpa nkata na be ha. Mana e nwere nwatakịrị Igbo m fụrụ mụ na nwanne m nwoke mbọchị anyị jere igote ha na African shop. Anyị nụ ka ha na-asụ Igbo bịa ka ewere Igbo kene ha. Mama ya say he doesn't understand the Igbo. Ihere onwe m emewe m. Sọsọ anyị nwa ka ọ na-eme. Chimamanda Adichie kemgbe m gechere okwu na nwa ya nwaanyị nọ na Amerịka na-asụ Igbo. Ndị mmadụ ama aghọta mkpa ọ dị asụsụ anyị anụnwa ihe ọ na-atọ. Ndị ọcha achọghọzi ịfụ nke ha fugoro, ha chọrọ ịfụ nke ha na-aka afụrọ, ha chọrọ ịnụ nke ha na-anụbeghị, ha achọghị ịnụ nke ha nụgoro. Ha ga-asị gị eme masters ma ebe anụnwa ịchọ ime ihe gbasara nyocha a na-akpọ research, ha ga-asị gị mee ya n'ihe gbasara bụ unu kụziweziela anyị. Ị na-ogodo aghụghọ mana ime dochiche ya ọfụma ha na-ekwe n'isi ha ọdọ ha na-anabata ya. Mana ị na-agwa ha nke ahụ ha ma ọkpọm kọbụrịkọb ka ị ga-abịa kụziwere ha asụsụ ha nwa. O kwesịrị iwute onye ọbụla. Ọ bụrụ na ị maghị Igbo ọ bụghị nne na nna gị ka ị ga-atụ ụta, onwe gị ka ị ga-atụ ụta. Abịdị na mgbe mahadum ma ọ bụrụ iji m ọnụ mana mgbe anyị nọ na praịmarị mgbe agụcha m praịmarị na 1999 otego ọ bụghị ihe tata mana ọ ihe gbasara Igbo na-echu m ụla. Ọ na-ewute m na ndị mmadụ na-achọ ka ihe gbasara Igbo nyụọ ọka ọkụ. Chukwu mee ebere chi na gị na onwe gị na-akwalite ya ka m ji chi na m ga-ayọ gị. Ọ bụrụ na ọkịta nshi ọrụ nata na ike gwụọ m nwanne m ịkpọ m ga-aza ma ya bụrụ ihe Igbo aga m etinye ọnụ aga m eme ya ma ọ bụ ha n'ihe Igbo anyị gawa n'iru ọ ga-amasị m. Ya bụ ndị ọma na-ege ntị ọ bụrụ ego ka anyị ji bịa ego dịkwa mkpa mana ọ bụghị ya ka m ji bịa. M ga-alala ụlọ izu ihe mana London pounds na dollar abụrụ ọgbọ. Nwaeze nsogbu adịghị. Ihe ikwuru eziokwu. Ọ ya mere ị na-anya tupu anyị ebido nyawo ihe ana m akụ ya ka ekwe gwa ndị mmadụ na ihe ekwe eme ihe a ndị na-abịa ebe a dịka gị nwa na onwe gị jiri ọnụ kwuo ya. Anyị anaghị abịa maka ego, anyị na-abịa nke mbụ ịkwalite asụsụ Igbo. Mana ịma nna emewu dịka ihe a asị ka abịa na ihe abịa n'ụbọchị nke taa ka abịa kụzie ya akụzie ọ ga-adịkwa mma mana eme ya otu esi mee ya ọ ga-aka ndị mmadụ ame gịnị na-aghọta ihe a na-ekwu a na-achị ọchị na-akparịka nkata a na-akụzi ihe otu a ọ na-amagbu onwe o wee bụrụ ya nọ na be anyị ma nọ na mba ofesi onye ọwụna nwere ike isonyere anyị were mee ihe anyị na-eme. Ọ maka ego mana ego dịkwa mkpa ịchọkwa inweta nyawa ego ma ihe kwesịrị inweta ime enyekwuo were gbuo mkpa mana asụsụ Igbo dịka ọ na-emezi gịnị ọnwụ na ọ dịka ọnwụọna dịka nwanne anyị nwoke si were kwuo ọnwụọna nwanne gị na-akpa nkata bụ onye anụnwa kunitere na Yoruba kịta a na-akpọ Sunday Igbowo. Ihe o kwuru tata ndị mmadụ nọ na-asị na ọda asụ nwa oyibo onye na-achị ịbụ an activist ọma asụ nwa oyibo ọsị ha na ya abụghị onye oyibo na ya anaghị agwa ndị oyibo nọ ndị Yoruba be ha ka ọ na-agwa. Ọ ga-abịa sụwalụ ndị be ha oyibo ka anyị sụkene n'ube anyị biko n'ube anyị amaka. Nna anyị Peter Edochie na-asị otu anụnwa ọ na-enye m aṅụrị. Ekwe m onwe m nkwachi na mụ na ụmụnne m na-akpa nkata na mama ndị na-akọ ya mmiri mana mma nkọ ya mmiri anyị ọ bụghị ụzọ Igbo ka m sụwa be m akpa ala okwu ka m wolu oyi ụlọ na ọ dị ezigbo mkpa. Ndị Igbo biko na anyị menwu ya Chukwu gozikwa Maazị Izu na ndị ya na ha na-arụ ọrụ na iwepụta ihe dị otu anụnwa. Ndewo nwanne m nwoke ndewo. A sị na ntị na-anụ ihe ahụ ma ọha ka okpu ata ma ọha ka okpu amkpu. Ntị ga-anụ ihe ga-anụ ihe mana ihe a na-ekwu na onye na-eje dịka ntụbụrụ m na mbụ ị na-ana n'ụlọ ọ bụrụ na ị narụhụ ị na-ananaghị tupu ime ịnaruo ọ bụrụ ịnụ bụrụ ụka ma nwanne m nwoke o wee bụrụ ya ihe anyị nwekwe n'ụbọchị nketa ọ bịawa na ngwụcha ka anyị na-aga n'ihu maka ọ fọziri ajụjụ abụọ ka ọ fọziri nwanne m nwoke nyawo Eturugo ajụjụ nke 14 ka anyị nọ ugbu a.
nwanne anyị nwoke biko kedu ihe ndị Igbo TV na-akpọ social media n'asụsụ Igbo? Enwekwa ike ma ama ihe ndị Igbo TV na-akpọ ya, ikekwe onwe ihe ha na onwe ha na-akpọ ya, mana ihe mma asụsụ Igbo na-akpọ social media bụ efere mba ụwa. Nwa amaghị ihe ndị Igbo TV ga na-akpọ ya n'onwe ha. O nwere ike ha nwee ihe ha na-akpọ, mana ihe ndị Igbo na-akpọ ya bụ efere mba ụwa. Efere mba ụwa. Isi na ị maghị ihe ndị Igbo TV na-akpọ ya, na ọwụ ihe ndị Igbo na-akpọ ya. Ihe na-atọ m ọchị ebe Nwaeze nọ na ajụọ ya ajụjụ ọmarị ya, ọ bịa mee ka ume mahuo m, bịa mechazie o jirizie Nwaeze anya nwa ajụjụ. Ọ dị na-eme eme nọ ime ka ị maghị ya, onye nọ ya na o nwere ike ọ gaghị alọta, ma ndị nọ ebe a ha ga-asị ọ gaghị enweta ya na ọ ga-aga ịpụ, nwezie jiri nwa ya sa anya wee ihe. Daalụ nwanne nwoke, ịzatara ya nwa ihe. Social media anyị na-akpụ ya efere mba ụwa. Maka ikwu eziokwu na ọnwụ ihe niile ka ndị Igbo nwere ihe a na-akpụ ya n'Igbo, mana anyị na-agbanị ịhụ na anyị tụgharịrị ụfọdụ kpọwa ya n'onu be anyị, maka social media ya awụghị asụsụ Igbo. Maka anyị gaa n'ebe ndị ọcha nọ kwuo social media, ha ga-ama na social media, mana anyị kwuo efere mba ụwa. Ịchọ ịkpa ashịrị, ịma ndị be anyị ada ịchọ ịkpa ashịrị ebe ndị ọcha nọ. Ọ dị ka mgbe ụfọdụ ije ọrụ fụ onye Ghana ma ọ bụ onye Cameroon, ndị na-aghọta broken, anyị chi ịkpa ashịrị anya egbujiwe pidgin, anyị ncha nọrọ na kantin ma ọ bụkwa n'ọnụ ebe ọbụla na-eri nri, mana ha ịnọkọta inu ofu ụda okwu, mana ịmaghị ihe ọfụta. So ịnwe asụsụ gị fụ nwanne gị n'ọrụ unu a na-akpa ashịrị, ọ na-atọ. Ana m asị ndị ụfọdụ ụmụnne anyị ndị anaghị ekwe akụziri ụmụ ha asụsụ Igbo, bọsị ị ga-ama ihe mere onwe gị, izu ị ga-achọ ka egwu nwa gị ihe ebe onye nke ọzọ nọ, ịmara na nwa gị ahụ naghị anụ Igbo, ọ nakwa na-asụ Igbo, sọsọ ihe ị ga-eji egwu okwu asụsụ ọzọ. Izu ahụ ka ị ga-eji mara ihe mere onwe gị. Izu ahụ ka ị ga-emecha were anya nye ihe ndị oyibo na-akpọ sign. Nwatakịrị ahụ ga-asị ahụgwụ m Igbo mere o. Nne na nna na-achọ ka ọma otu ọ ga-esi were tapịara nwa ha ihe ha ga-eme, maka ha nwere onye ọbịa ọ o meri anya ụta. Nwatakịrị ahụ asị ya, "Mommy, why are you making your eye like that?" Izu ahụ ka ị ga-ama ihe mere onwe gị. Dịka m si kwuo, anyị ha gwa onye nwaanyị nne otu esi kwue nwaanyị ukwu eburu ibu ihe o mere onwe ya. Nwaanyị ikwu ukwu mbọchị ọ ga-ama ihe o mere onwe ya ma ọsọ da n'ahịa. Ọsọ da n'ahịa. Izu ahụ ka ị ga-ama ihe mere onwe gị. Mgbe ahụ ka uche ga-adị. O webụrụ ya nwanne anyị nwoke ị na-agbanị n'ụzọ pụrụ iche. Anyị na-agazi na nke ikpeazụ, maka ahụ m na nyawo ego ọ nọzi ka ọ nọzi n'akpa gị. Na nke ikpeazụ ka anyị na-aga ugbu a. Ịma na esi na ihe inwe bụ nke nwe, ọ bụkwa na m enweta ọka bụ ihe anyị. Onye ka iji nwa ya na-ekwu? O nwere ụmụnne anyị o nwere ụmụnne anyị ga-eweta esi na ha chọdoghị ya, na ha chọrọ nwere ike na ha chọrọ gaa na charity n'ebe ahụ ka ha chọrọ inye ọ wee ego ya wee mee ihe n'ime isikwana gị achọrọ a were chọta onye ọzọ ga-aza nye ọ wee ego ka ọ were ihe ọ nwere chọrọ iji were eme ka anyị gaa na nke ikpeazụ maka oge anyị na-akụzi kwarapụ. Nwanne anyị nwoke tụgharịa okwu a n'asụsụ Igbo. There is no smoke without fire. Ihe awụ ị na-anya ọdụ ka inu na n'Igbozi o nwere otu esi atụzi ihe n'Igbo. Enwere ka Igbo si ekwu ya. Gbam. Igbo si na o nwere ihe kpatara, o nwere ihe mere ihe ji eme, ma ọ bụ o nwere ihe mere ede ji wee bee nwe. O nwere ihe mere ede ji wee bee nwe. O nwekwara ihe kpatara ihe. O
onwe ihe butere onwe ndị na-achị na enwe ihe butere ihe merụnụ enwe kpatara ihe eji were mee ihe ọbụla mere nwere ihe butere nke bụ eziokwu bụ na emewere ya esigbodo na onwe ihe mere ede ji wee bee nwe ya ọ ka dịkwa mma ọkwa na o nwere otu ọzọ ichi were mee ya aga m ewere ya maka ihe nne n'anyanwụ ma ịmadụkwa nke ime ịmadụkwa nyanwụ inu ọhịa ahụ ihe m n'anya mana otu o si ịma ebe ị na-aga maka ọ bụghị nọ ịma na enweghị ihe ị ga-achọta ka ekpekwu ya ka ya na ya bụ nke oyibo ya wee dagbacha maka ihe ahụ bụ inu no smoke without fire enwe ihe mere ede ji wee bee enwe ọnya bụ ya ọzọ bụkwana na enwe ihe kpatara ihe ji wee mee ihe anọgide asị na awa ada agba ọsọ ehihie na nkịtị gbam ọya kwa ịzakwa nke ahụ ịma na ọ dị na law fallacy of non sequitur that na ewu na-agba n'ụzọ moto kugbuo ya ewu isi n'ọfịa gbafụta moto kugbuo ya na enwe ihe na-achụ ya ịma na esonye ya bụ ikpe adebjite sọsọ driver n'anya moto a ga-eje chọọ ihe na-achụ ewu na ọya nwa chụpụtara ewu chụkpunyere ewu ya bụ moto gburie ya bụ na ha na-abụghị ama ihe ha mere ma ekpere ibe ọchụ so na ọkwa ya nke bụ eziokwu na biko ụmụnne anyị ndị na-ekiri ọ ga-amagbu onwe biko jeenụ nwanne anyị nwoke Nwaeze si ya na o mere gịnị na ọ gbanye ya na maka site n'ụbọchị taa gawa n'ihu Nwaeze anyị ga na-ahụta dịka nwa Igbo. Achọrọ m ka ị gee ntị n'ihe m chọrọ ikwu maka nwere ike ị na-anụ ihe m na-ekwu a sị m na site taa gawa n'ihu ọnwụ sọsọ na iritere nyanwụ ihe nrite ego mba ịwụ nwa Igbo ọwụ aka ka anyị na-akụ maka Igbo nke bụ eziokwu na ọwụhụ gụwawo mbụ ma ọwụ izizi na-abịa mma niile na-abịa ebe a Igbo nke bụ eziokwu a na-agbanye maka ikwete si na ya esonu ọdụhụ mfe o wee bụrụ ya Nwaeze na-ekene n'ụzọ pụrụ iche na-asị gị aka iji ahapụ ya maka ihe onye ọbụla na-eme asị ya jisi ike ihe ọ pụtara na ihe ọ na-eme dị mma mana nke ọbụla ị na-eme asị wepụ aka enwe n'ofe tupu ome gị ọgụ aka abịa na-atụrụ ndụ agha mana ihe ị na-eme adịghị mma na nyanwụ nke a ị na-emete nyanwụ ihe ahụrụ m ka ihe gbasara Igbo si eme gị si enugwu ọkụ n'obi jisi ike ebe ahụ onwekwe ndị ọzọ ịmakwa ị na-agwa ha gbasara Igbo TV Igbo nke bụ eziokwu gwa na onwe makwa ị nọ na London mma na Washington DC onwe efe anaghị adị mana a na-ewepụta nyawo ohere ị na-eme nyawo ihe maka ọkwa ha nụ ahụ n'ibiri n'ụwa wee ha a na-agụsị mgbe ahụ ị nọ n'ụwa ma ọ wee ego na ị nwere ọ dịkwa mma mana ha ga-agụ kedu ihe iji ewe mepụtara ndị Igbo dịka onye Igbo ewu ọwụghị ịbịa zara aha ọwụ oke anyị na ọrụ anyị ịkwalite asụsụ Igbo ebe ọwụ na ị nọ na-eme oke ike kwere gị anyị nwere onwe anyị ga na-eme ike kwere anyị Nwaeze emekwu anyị na-ekenekwu ya na-asị ya ka ome gịnị ọ gaa n'ihu na-eme Nwaeze onwe okwu ịchọrọ ịgwa ndị Igbo gaa n'ihu were ofu nkeji gwa ha tupu anyị atọrọ ụdọ Igbo ndị ọma ana m ekene Igbo niile gbaa gburugburu ma ndị na-esonyere anyị enwe ndị ọka bụkwa ha nwa ị nwere ohere anụ nwa were mee ya ịma na ị neghị anya na nke ahụ ma ọ bụrụ na ị na-ene anya n'ihe gbasara ego ịma na anyị onweghị ihe anyị kwuru anyị jọs na-aza ajụjụ maka na ọ bụrụ na e lewere anya n'ihe gbasara ego ọ bụghị ndị nọ mba ofesi ka a ga na-akpọbata mana ebe uche anyị na ebe anya anyị dị wee bụrụ gịnị ka anyị ga-eme ka ụdị mkpụrụ anyị ga-akụ ka asụsụ Igbo omenala Igbo nakwazi edemede Igbo gaa n'ihu ịdị na-agawanye Maazị Izuchukwu ọ ka nwere ọtụtụ ihe mụ na gị ga-ekwu gbasara ihe anụnwa
na-abụrụ anyị chiche nya bụ nni anyị ebufutejere mba ụwa mana ebe ọ ka mkpa bụ n'ihe gbasara asụsụ na nkwalite ihe gbasara Igbo. Igbo TV anụnwa agaghị akwado otu anụnwa ị na-afụ ya otu anụnwa ihe anụnwa ịfụrụ anyị na-eme bụkwa otu ahụ. Agaghị enwekwa Igbo TV na London, nke anụnwa bụ na Amerịka. Agaghị enweta nwe ya n'ụlọ ngalaba dị iche iche. Anyị ewuo ndobe anyị ọrụ, ha na-alụ ọrụ, ihe a na-aga ọfụma, mana ihe kacha mkpa wee bụrụ na anyị na-asụ, na anyị na-ede, na anyị na-emekwazi omenanị. Ọ ka nwere mbọsị ọ ka ga-abụ anyị eweta tọpik ihe gbasara omenanị. Aka m chọrọ itinye obere ọnụ n'ihe gbasara omenanị maka ịjụ m ihe ndobe anyị na-eme. O wutere m na ụmụ omenala ụfọdụ ndobe anyị na-eme na anyị memerụ ya mgbe ahụ maka gịnị? Ụka wee bịara kụziere anyị si anyị na omenala dị njọ. Ndị be anyị ihe dị njọ bụ ife arụsị, omenala adịghị njọ. Enwe ihe dị iche na omenala na ife arụsị, ha na-agba abụrụ ofu ihe. Ada ama a na-ekwu ya n'obodo unu si ndị a na-eme omenala. Mmụọ ka mmadụ niile na-efe, ma Chukwu anyị na-efe bụ mmụọ, ma ndị na-eje na-arụsị bụ mmụọ, ha ncha bụ mmụọ. Mana omenala na arụsị abụrụ ofu ihe. Ya bụ onwe omenala dị mma ndị be unu na-eme, biko tinye anya. Ma nke na-egbu mmadụ aka m adịghọkwa, ada m akwadokwa nke ahụ. Mana chi biko Maazị Izuchukwu, ana m ekene gị. Ọ bụrụ na anyị pụọ n'ụdọ anụnwa ịma m mgbe ị ga-enwe efe ka anyị kwuo were kọwalite onwe anyị. Ana m agbago ume chi gị jichi ike. Aga m na-esonyekwe. Enwe platfọm nke m na-akwado ebe ahụ ka m na-ekesa ozi ihe gbasara ihe ndị Igbo TV na-eme, mkpọrọ Concerned Citizen. M na-enekwazi anya ọzọ m ga-emepe maka nke ga anụnwa mmepekwe ya ka anyị jikwere ya wee na-enye aka n'ihe gbasara ndị Igbo. Ha sị m na m ga na-enye aka ịdị na-ekwu sọsọ na Igbo ka m ga na-ekwu ọkachasị ihe na-eme na be anyị. Ka anyị tinyere ya ọnụ na anyị ncha gbacha ọsọ, onye ga-edozikwana ya. Ọ bụrụ na nsị nọ maka na ebe nnọ dị mma, ọkwa mmadụ dozie ihe. Be anyị na-adịrọ mma, ọkwa mmadụ ga-edozie. Ya bụ ekene m unu nke onye chiri nya zelu ka o mechikwa anụ. Ndewo, ọdụ m ka ga-ekwucha na-ekwucha, mana a sị na ka ọ ha na otu ihe si wee tọọ ụtọ nne ya nya agwụrịrị agwụ. A na-ekene n'ụzọ pụrụ iche nwanne anyị nwoke Nwaeze. Ntọ keneweghị onye ha agwụ na dịka isi wee kwuo anụgbo m ihe kwuru, dịka m si were kwuo Igbo TV na-abawanye dịka o nwere ihe ngwabụrụ mmadụ mgbe gara aga. Agwara m ha na ihe a na-ekwu iweta ọrụ na imezi ana Igbo, ndị ọdụ n'aka nwanyị nwa. Ọnwụ na o nwere onye ọzọ a na-enekwasị anya ga-emezi ana Igbo, ma na anyị na-arọ nrọ ndị ga-emezi Igbo ndị Igbo anyị nwa ga-emezi Igbo. Onye ọwụ na aka ha nwaanyị ka ọ ga-eme gịnị ka ọ ga-atụkwasị di ya. Onye ọwụ na ihe emenwu, biko isi ike na-eme. O nwekwe ndị na-eme ha ka nkụ, anyị ekwe m bịa ebe a bịa kpọwa aha ha na-agbanye wee na-asị gị jisi ike na-eme na Chukwu na-ahụ gị. Onye na-akwụghachi ụgwọ Chukwu, maka inewe anya na ọwụ mmadụ ma ọwụ ndị Igbo ibe gị na-emeri ewu ndị ga-abịa abịa kene gị sị gị na ịgbanye ya. Nke wee eziokwu na ị nwere ike ihe nweta ya, mana bụrụ n'obi na ndị na-emeri, na onye ọbụla na-emeri ndị Igbo ihe na-emeri ya onwe ya. O wee bụrụ ya, ana m ekene n'ụzọ pụrụ iche dịka ikwuru maka nke ndị London. Ya wụ ihe iwurewu na a ga-eme. O nwere ndị dị iche iche na-ahaziri ndị Igbo TV ihe a na-eme maka ịmọgwụ otu nsi were dọrọ ana m enwe efe. Atụrụ enu si were be gị mara be m. Mana anya wụ ihe dị mmadụ mkpa, ọ dị onye ahụ mkpa. O nwekwara okwu nne m kwuru, ọ sị na a na-ahapụ efe mee efe. Ihe vụlụ ọrụ bụkwa ọrụ. Ihe nara ọrụ wụ ọrụ. Ịhapụ ihe dị mkpa ime gịnị, ime ihe dị mkpa. Ọ wụrụ okwu wuru inu. Ọ ihe dị mkpa nwere dịka Izuchukwu ka m hapụrụ wee na-eme ihe gbasara ndị Igbo. Ana m asịzi Chukwu okike abịama ka ọ bịa gbaa m ume. Unu nwa na onwe unu mee gịnị, bịakwa mee gịnị, bịa gbaa m ume, maka na a na-agbanyawa ọsọ. A na-agba ọsọ, ị na-agba ọsọ hụ onye nọgị n'akụkụ na-eme gị na-akụrụ ya aka. Ị nwere ike jisi ike otu aka nwanne anyị nwoke tiwe na-ekwu. Ana m ajụ unu ma ọwụ nsọsọ nke anyị na-eme, onye ọwụna na-eme ihe gbasara Igbo, biko jisi n'ike na-eme gịnị, na-akwado ya n'ụzọ
pụrụ iche ọwụ ha nọ Igbo ka ọ na-asụ maka ibe nwere nsogbu bekee ọwụ ha na ị na-agwa ndị Igbo okwu ị ga-eme gịnị ị ga-eji Igbo wee gwa ya okwu ka m kwuo ihe tupu m emechaa o nwere ihe ikwuru mgbe m jụrụ onye isi ọhara eze ndị Igbo nke bụ eziokwu wụ na izu ha na-eme nyawụ ntụli aka o nwere otu nsi nweta efe kirịtụ ha n'efere mba ụwa ihe were m iwe wụ na a na-eme nhazi ka ọwụ ntụli aka akwa ndị mmadụ yi ọhanaeze ndị Igbo ha were bekee wee na-eme nwanne m nwoke ọhanaeze ndị Igbo ọhanaeze ndị Igbo biko ndị na-agwa okwu ọwụ ndị Hausa ka ọwụ ndị ọzọ ka ndị na-agwa okwu iwere bekee wee mee ya anụchara m nyawu ihe ịgwa nke weziokwu nwanne nwoke ike gwụrụ m maka nyawu ihe o kwesịrị gị ekwesị ma ndị na-akpọ ọkammụta akwụkwọ a na-agụ dịkwa na iche na mmadụ iti ihe ọ gụrụ n'akwụkwọ ihe a na-ekwu ihe asị onye nke ahụ ihe ọkammụta ma ihe ndị ọwụ na ịgụcha nyawu ihe iti gị n'ọrụ ọ bakwaghị uru maka ọwụ na ị gụrụ nyawu ihe mata nyawu ị kwesịrị ịma na ị na-agwa ụmụnne gị okwu kedu otu ị ga-esi wee na-eme ntụli aka ọhanaeze ndị Igbo were bekee wee na-eme ya aghọtaghị m ya o kwesịghị ekwesị maka ọwụ mkpụrụ ọjọọ ka ekụnyere ihe ahụ o kwesịghị ka ọ dị otu ahụ ana m ekwu ihe gbasara ma mmepe asị m ka m bidogodo otu ahụ maka na nke bụ eziokwu na ihe ga-adị mma ga-ebido otu ahụ ka ọ ga-esi wee dị mma ọwụ na ị kwadogbughị asụsụ gị ama m ihe ọzọ ị ga-akwado asị m gị na amaghị m mgbe ị ga-enwe efe amaghị m mgbe ị ga-enyetụ m nwa akpị m ọ bụgodo ụnụ na ngwụcha izu ụka maka na ihe m na-afụ n'ihe anụnwa ị na-eme ihe anụnwa Chukwu ji bido ụka bụ ị na-enwe ike na-afụ ya izu Chukwu ị na-aga ebe ị na-agategheri ya aka andị ọ na mgbago maka na aka ga-emechi kwuo onye chọpụtara na ka o si bido na ka o si wee na-aga ịka bụ nwatakịrị dịka mụnwa ka na-eto eto ịka nwere ọtụtụ ahụ iji wee rite uru ihe anụnwa na-agwa gị dịka ihe anụnwa ịrụtụrụ aka ọ na-emekwana m ihere iyiri ihe anụnwa anyị were sonyere gị n'ihe anụnwa ma ka m bidogodo ebe ahụ otu isi dị nwa eze ka m bụkwa na ekwesịghị ọnụ m bịa na efere mba ụwa ma ejiri ụdị ya aghọta m mana uche m dị ya ikekwe mgbe ahụ anụnwa agbakwa ọkara uche m dị ya ime magona ụmụ ya niile mmadụ na-anagote akwadote ọfụma ebidogodo ebe anwa izu o nwere ndị ihe ị na-eme na-amasị enwere ọtụtụ ndị ị na-adọtalụ ma Chukwu ma ịmagwụ site n'ihe anụnwa ị na-eme onwe ndị na-ekiri gị na-enwe aṅụrị n'ihe anụnwa ị na-eme ihe ị ga-aghọta onwe ndị ị na-enye aṅụrị ya bụ na ọ bụghị ihe ọbụzọ na-abụ ihe anụnwa ịlụta igodo akwa ndị Igbo ọ na-ewute nsị gị na ihe gbasara Igbo na-agbaka ọ na-echu m ụla ọ na-echu m ụla mgbe m nọ na agwa m gị sị gị na anọ m na ajem seminarị ajụghị m seminarị nwatakịrị I was a senior seminarian. I was close to a theology, so at the same time ndị apostolic work n'ime obodo ndị nne na nna na-enwe ezigbo aṅụrị maka aga m eji inu Igbo aga m eji okwu Igbo aga m eji egwu Igbo ihe ha na-anụ a sị na ihe anụ na-eri ka eji agbara ya ọnya ọnya bụ ihe ahụ ihe ahụ ka otu ahụ ka esi eme ihe gbasara Igbo anyị ejikwa ihe gbasara Igbo Mazi Nwaeze ndị na-azọ ndọrọndọrọ ọchịchị ka ga-emeche na-ayọ gị maka ihe na-anụnwa maka ka m gbanye na obodo oyibo na platfọm anụnwa aka ga-emeche yọ gị maka ka a ga-esi kwado ihe gbasara Igbo ma na-emefutekwu ya n'omume ma na-ekwufute ya n'okwu anyị asụwa nke bụ Igbo ndị mmadụ akwado enwere nwaanyị si na Amerịka na-asị na a na-achọ ndị ga-akụzi Igbo nsi na-anọkwa m na London ọ bụkwa nnụ nchọ ọ bụrụ nnọọ nshi na efere mba ụwa nwa na-akụzi ndị mmadụ akwụkwana m ụgwọ anyị nwe m ji ego na-eme mana achọrọ m ka afọ Igbo hafụ ifu ya bụ na ebe anyị na-eje kachara aka mgbe ọbụla ị ga-enwe ofere biko ngwudu nne ọ na-enwere nke ndị Igbo chi akara nke m ga-eji nweta sọ nsọ gị nwa biko ihe ga-eme maka ana m achọ ebe ọwụ na egburu azụ amegị na asa ya emechaa ihe a na-eme tupu m aga emewe ihe a na-eme anyị ga-akpa o nwere nwantịn m kwuru asị m na a na-ahapụ efe mee efe ya bụ na a na-ahapụ ihe dị mkpa mee ihe dị mkpa ya wee okwu onye awụghị ezigbo onye Igbo ha ghọta ya wee okwu ihe ahapụ ihe dị mkpa mee ihe dị mkpa ikwugwe ọ tata ka anyị eme
anyị agbanye nkịta tata maka nsogbu anyị na-enwewu ka emechaa ndị oyibo kpọrọ ya procrastination. Ọ jọgburu onwe ya afọ m ka ị na-akwalite gentleman Mike Ejeagha na ihe ndị ahụ ọ na-atọ ọhụ Igbo ka o ji akwụsị nzigi na onwe ndị ha niile na-enye aṅụ mana afụrụ onye bido ya mana ibidogwo ihe anụ nwa a na-ekwu afụgo onye bido ya na-akwado ihe bụ Igbo ị nọghọ na Naija ị nọ na mba ofesi afụgo onye bido ya nya bụ na ọ na-akọcha ede na-agbanye ya aja ọ na-eto biko ọ mgbanye aja ahụ and ndị ga-esonyere nọkwa n'ụzọ ọtụtụ ndị mmadụ igwe ndị mmadụ ga-esonye ga-eme gị ine anya n'azụ ebe i bidoro inwe aṅụrị ka anyị jishi ike nwanne m. Daalụ nne, ana m ekele mmadụ niile nke bụ eziokwu na ịma na ndị na-esonye Igbo TV awụ sọsọ ndị Igbo. Ka m gwazie gị, o nwere ofu onye si mba Zimbabwe detere ya akwụkwọ. O nwere onye si Trinidad and Tobago detere ya akwụkwọ. O nwere onye amụrụ na mba Eliza ebe London ahụ detere ya akwụkwọ. Enwegwu onye si mba Hitler Germany detere ya akwụkwọ. Na ya anaghị aghọta asụsụ anyị mana ihe anyị na-eme na-amasị ya ma egwu a na-akụ ma ihe ndị niile. O nwere onye nke kwuchara okwu nsị ọwụ na m hụrụ otu m ga-esi were na-akụziri onye nke ahụ ihe aga m eji aka mme gịnị kụzieri ya ihe na-akụ ọwụ na kedu otu ndị ọzọ ga-esi hụ asụsụ anyị n'anya. Anyị nwe na onwe anyị nweziri asụsụ anyị agaghị ahụzi ya. Ọ dịkwa ya ka ya mere ihe mere ndị mmadụ ji si na ihe mmadụ nwere ọ naghị asị na onye amụma enweghị ugwu na nna ya ma ọ bụ na ihe mmadụ nwere anaghị ndị mmadụ anaghị eji ya akpọrọ ihe mana nke bụ eziokwu na ọ ga-adị mma ebidogwe ya ebido onye ọwụna na-eme ihe gbasara Igbo maka ama m na kamgbe anyị bidoro o nwekwara ụmụnna anyị ndị ọzọ na-emekwanyawu ihe gwa nke bụ eziokwu. Ana m ekele unu n'ụzọ pụrụ iche. Ana m asị unu adakwa na mba Nwaeze ka m gwazie nke a ị nọrọ mmewe ọwụ na a na-eme ihe gbasara Igbo TV maka mmadụ one na-eneghi anya ị gaghị eme ihe gbasara Igbo ị ga-eji bekee mee ya maka iji bekee mee ya mgbe ahụ ka ndị Zimbabwe a ditere akwụkwọ ma ndị ha ga-eme gịnị ga-esonyere anyị maka ha na-aga anyị na-ekwu mana ọhịa ahụ mkpa m ịghọtagwo tata onweghị mgbe ndị Facebook ga-abịa sị oge ka anyị bịa kwụọ ụgwọ maka o nwere ndị buru ibu na-ekiri gị onweghị ihe nji eme ihe kacha mkpa wụ na ọwụ ndị Igbo na ebe a na-eme gịnị na-ekiri ihe ị na-eme nchọ ka ndị na-ahụ ihe anyị na-eme bụ Igbo ịwọchi eti ihe na efere mba ụwa ma wee postu ihe ịma ime ụdịka ihe ahụ anaghị asị na ọ ga-awụ onye Igbo ga-ahụ ya ma ọ onye Hausa onye mmadụ niile ga-ahụ ya ịhụrụ mmadụ n'one na nke ndị oyibo na-akpọrọ ya ebe a nke ị ga-ahụ mmadụ ihe a mana agaghị m ekwuru dịka m si were kwuo maka mmadụ one bụ ndị Igbo na-ekiri si na anyị na-aga ịda mba. Onye ọbụla na-eme ihe Igbo biko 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 obi unu ada na mba. Nke bụ eziokwu na ndị Igbo aga m ekwu ya ebe na o nwere otu ọ dị mana anyị m ekwu ya anyị mere njijiri Igbo na-ekwu maka ọ sọsọ ndị Igbo na-anụ ya. Ndị Igbo anaghị akwado ihe ndị Igbo na-eme. Ịnwe na-adị m maka anyị buru ụzọ wuo onwe anyị eziokwu ọwụ ya ka o ji emerụ ụfọdụ ndị mmadụ abịa ghọtahie werezie wee kwuo okwu dị agha sị na Igbo ahụhụ onwe ha n'anya. Mba, ekwenyeghị m na nke ahụ. Amakwa m na o nwere ndị na-ahụghị ụmụnne ha n'anya nke a wee eziokwu mana ndị nke ahụkwa na onwe ha n'anya ị gaghị ekwuruzi maka ya sizie ha ncha niile ahụhụ onwe ha n'anya. Ihe na-akọwa biko mgbe ọwụ na ịfụrụ ka onye Igbo ibe gị na-eme ihe megịnị kwado ya ka o mee gịnị ka ọ gaa n'ihu dịka Nwaeze kwuru ka mụ na onwe m kwuru anyị ebidoghị nyawa ihe maka ime gịnị iji gwara nweta ego ọwụ na ya abakazi mana ị na-anya anyị nwa na anyị zuru ka eme anyị na-ewepụta nke onwe anyị na-eme gịnị na-etinye ọ doro onye ọwụna anyị ya anyị na-ayọzi ka eme gịnị unu mee gịnị bịakọnọta ọnụ ka anyị nyụọ nwa mmiri ka o nwee ike gịnị ọgba ụfụfụ. O nwere onye si na anyị anyụọ sọsọ nke na ọ ga-agba ụfụfụ ihe m na-akọwa ya wụ na anyụkọta ọnụ ọ ga-agba ụfụfụ karịa ọgbanite ya bụ ụfụfụ. O wee bụrụ ya anyị na-ekele mmadụ niile nọnyere anyị n'ụbọchị nke tata
nyawo ihe mmemme ime n'ụbọchị nketa nwanne anyị nwoke Nwaeze nyawo oche ọ nọ n'ụbọchị nke tata echeghị m na ọdụ ya ọkụ mana ihe mere o jikwe ndị ọkụ maka na ọ wụ onye Igbo na-aghọta Igbo na-eme ihe gbasara ndị Igbo ọ ya mere ya anyị na-ekene gị n'ụzọ pụrụ iche ọzọ Nwaeze na-asị gị dịka ị nwetara ihe ndị taa anyị ga na-akpọkwa gị site na mgbe ruo na mgbe ka ime gịnị jisi ike na-eme gịnị na-anọnyere anyị adị m nkwadebe nke ego adịghọchi ịkpọọ m ebe ahụ nke a ga-aka mara ma adị m nkwadebe ma ọ na m adịghị nkwadebe nke anyị mere n'ozu ụka gara aga onweghị ego na ya mana iso wee mee adị m nkwadebe biko maka na dịka m gwara gị ebe ihe anụnwa na-aga katere aka jekwe dee ya n'aja ọ bụkwa ha na mgbe anyị kwuchekwere mgbe anyị kwuru nke anyị ga-ekwu ma ọ bụ na anyị rịdaa ọ bụgodo na ọ bụghọta ma ọ bụ na ọtata ya bụrụ tata ebe ihe anụnwa na-aga ka ọ ka tere aka and ọ ga-abụ ọma ịkwalite Igbo ịkwalite omenala Igbo ọtụtụ ndị mmadụ nnukwu mmadụ ị na-anụ ama ha ka ga-achọrọ ụzọ were bịa na anya bụ ngalaba nsogbu adịghị nke bụ eziokwu bụ na ọ hapụ ọhụrụ narị gị okwu n'ọnụ anyị na-asị na mgba niile bịara ebe a na iwu na ihe niile a ga-ekwu bido na mbido ruo na ngwụcha na onye awụrịrị Igbo o nwere ihe ndị oyibo na-akpọ perfect onweghị onye nọ n'ụwa bụ ya perfect mmadụ adịzụ mma ịnọ iti bekee anyị agaghị eji ewere pịa gị ihe ọwụ ị na-emie tupu ị mara ihe na-eme ibido sụwazi Igbo ị gaa na-eti ihe bekee ịkpọgodo ofu onye na-eme okwu ọ gaghị eti ihe bekee aga m agwa gị ebe ọ ga-eme oruo ọgbadie maka nke bụ eziokwu bụ na ọwụghị okwu Igbo niile ọwụghị okwu niile nọ na bekee nọ n'Igbo a ga-atụgharị nwa n'Igbo ya ụjọ atụnaghị maka isonyere asị anyị asị ya ịmahụta esi ịbịa anyị eme gịnị anyị enyere gị aka kwa mara otu a ga-esi mee gịnị kwa nyawo onye ukwu wara ndewonu echekwana na onye okwu anyị ekwute na ya ka anyị gaa n'ihu kene mkpụrụ mmadụ na-detere ihe tupu anyị atọrọ ụdọ anyị ekenekwa Meche Fabulous Man anyị na-ekenekwa ya ọzọ na-ekenekwa Kelechi Modesty Eberechi bụ anyị na-ekene n'ọzọ pụrụ iche Freeman Joshua eze obodo ịka nọkwa ya na-asị ọ ga-adịrị gị mma a na-ekenekwa Wigard n'ụzọ pụrụ iche a na-ekenekwa Posh Pan Ede n'ụzọ pụrụ iche Daron unu echefukwana na Igbo TV nọkwa na efere mba ụwa nke a na-akpọ Instagram anyị nọkwa ebe ahụ maka ọwụ na ọsọsọ na efere mba ụwa nke Facebook na-eso anyị nọkwa na YouTube nọrọkwa na nke a na-akpọ Twitter ha nche niile wụ Igbo TV ị ga ebe ahụ ide Igbo TV ị ga-ahụ ejimara anyị ndị Igbo na-akpọ logo ịhụ gị ejimara anyị nke ndị Igbo na-akpọ logo ịma na ọwụghị anyị ịma na ọwụ adịgboroja ime ikiri nwee ike wee sonyere anyị mgbe ụfọdụ anyị na-ejekwe na anyanwụ Instagram nwekwe n'ike kenekwe ndị ahụ ka ọ hapụ ịdụka mere gịnị anyị echefu maka ndị nke weziokwu Nwaeze inwe ndị na-anọ na Instagram anaghị abịa na Facebook ma na-ekirikwa ọ nwere ndị anaghị abịa na Facebook a na-anọ na sọsọ Instagram ịma na abịa na Facebook ihe eji eme nke Facebook bụ na ọ bụrụ na ị nweghị ihe eji wee na-akpọ n'igwe ntị nke a na-akpọ kaadị ndị Facebook nwere ike sị ngwa nenetụ mana ndị Instagram anaghị eme otu ahụ nke a na-akpọ free mode na ụmụ ihe ndị a ọ ya bụ ihe na-eme ọ dụzie ka ya na-anọkarị na Facebook anyị na-anọkarị na Instagram wee bụrụ ọwụ na sonyebeghị anyị na Instagram isi ike anyị bukwara igwe ebe ahụ anyị na ha agbakọ Instagram mana YouTube imekwa ike na-esonyere anyị eche m na ọgwụgwụ ka ọha nọ n'ụbọchị nke tata
obi dị m ụtọ mgbe ọnwa na mbịara ka mụ na ụmụnne m gịnị nọkọ anyanwụ ụfọ ji fọ ụfọ anafọ ụbọchị nta ọdụ ka anyị ga-eme gịnị anyị ga-achụ were nche nwanne anyị nwoke Nwaeze darụrị nne emechaa ihe a na-abụ ga-eme gịnị anyị ga-akparịta nkata maka ọ dịghị fecha maka ihe ndị kwuru wee na-ayọkwasị ọnwụ na o nwere atụ na ebumnuche nwere ịchọrọ izitere ya ozi ọ mgbe niile ka m na-anya mana izitere ya akwụkwọ nwere ndị na-ahụ maka Igbo TV ma ọ gwụrụ mgbe m anọghị ya ha ga-azaghachi gị biko detere ya akwụkwọ ịma ihe menụ ka ntị ihe akara ekwentị WhatsApp anyị ka m tinye ebe a ka onye ọbụla nwee ike hụrụ ya detere ya akwụkwọ ọgwụgwọ nna m anọghị ya dịka nsi were kwuo o nwere ndị na-ahazi ihe ga-eme gịnị ga-edeghachiri gị akwụkwọ adịghị ama ma ọwụ na o nwere ihe ị chọrọ ikwu ma ọwụ na o nwere ihe mebi ihe ndị oyibo na-akpọ ipost ihe ma ọ itinye ihe ọha ga-agwazi gị otu anyị si wee na-eme maka ndị ọbụla nwere usoro ha si wee na-eme ihe dịka mgbe ụfọdụ ndị mmadụ na-ezitere anyị ihe si anyị chọrọ ka anyị tiri anyị ihe dị ụta ihe kewa eziokwu na o nwere usoro eji were eme ndị na-ahụ maka ya ga-agwa usoro eji were na-eme maka na anyị si otu ahụ were mewe ma na anyị ga-adụ mbụ mebisie ihe niile ihe ọwụ na-emere enweghị usoro ihe a ga-eme gị a ga-ebu ụzọ na-enekwere nyawu ihe mara ma ọwụọ ha mara otu a ga-esi were kwa anyanwụ onye ukwu gwara ka m tinye awụ akara ekwentị maka na ọ na-adọ mma ikwu na ihe na-acha ekwuo ka ihe ọ na-acha ka ya maka na o nwere ofu ihe dị njọ ọkwụ ka emechaa anọghị m na nya ụgbọ ka emechaa bịa ọ ka gụ na nne m obiri nne m si na emechaa na-emebi ihe o wee bụrụ ya ihe awụ akara ekwentị anyị idetara ya okwu na WhatsApp ndị na-ahụ maka otu esi eme ihe ga-eme gị ga-edetere ga-azaghachi chukwu na mbọchị ncheta ọmụmụ m na ha abịa kedu mgbe ọ ga-abụ na mbọchị ọnwa anụ nwa gbaa ọgụ abalị na 5 ọrụ egwu ọ fọziri abalị iri nsogbu adịghị onye nwe anyị ga-edosa anyị ndụ anyị ga-ahụ otu a ga-esi were mee nyawu ihe ka a na-aga n'ihu maka nkewa eziokwu na ụdịka ndị dị otu a ya anaghị eji ụlọ egwu maka na ọwụ a sị na ọgaranya jere mba anụ ji ya akpa nọ ndị onyere nyeghachiri ya maka ọwụ ebe onye na-akọ ka ọ na-eri ihe ngwa gị na mbụ o nwere ndị ewu ụmụnne anyị bụ ndị Igbo mgbe niile anyị na-eme ihe ọ gaghị adịtụ ha n'obi ime gịnị isi ka ha mee gịnị ka ha gbasaa ozi oruzie mgbe ha chọrọ ka anyị mere ha ihe mgbe ahụ ka ha ga-echeta na ha wụ Igbo na ọwụ Igbo TV n'ọwụ Igbo TV apụtaghị na otu enwere Anambra State Broadcasting Service na ọ pụtaziri na ọwụ Anambra State Broadcasting Service apụta na ije ha ebe ahụ nye ha ihe emere gị maka iwu onye Anambra akpọrọ ya o nwere usoro esi were na-eme nyawu ihe otu a Nwaeze nọ ihe ọbụla ndị Igbo TV na-eme ọ na-akwado ọsị na ya chọrọ ime ncheta ọmụmụ ya ichere na ya ha kwado ya ị ga-akwado n'ihe ije na ihe ndị oyibo na-akpọ timeline ya enwe ibe ọ na-ekesasị ozi ya ebe niile o kwesịghị ka ekwuo ya ekwuo dịka m kwuru na mbụ ọgaranya jere mba anụju ya akpa ihe ọ pụtara wụ na ndị ọ na-nyere ya maka mmadụ ọ naghị adụ mma ndị oyibo kwuru ya sụrụ ya na bekee say you cannot get you did not so otu a nke ọ dị n'ụwa so dịka m kwuru mgbe ụfọdụ oyibo ga-apụta mana nsogbu adịghị anyị ka na-aga ime gịnị ịdụ ihe ndị oyibo na-akpọ perfect Nwaeze kedu ya na-akpọ adịkwa aka agana ijụ nyawa ajụjụ kedu ya na-akpọ perfect bro bụ idizu mma na iduzu mma kwa ya ọ mmadụ idizu mma ya mana asị onye dị mma n'azụ ọ ya pụtara na mmadụ adịzuru mma
onye dịzụ mma n'azụ, onweghị onye dịzụ mma. A nwekwara ike were ya dịka m gwara gị na o nwere ụfọdụ ihe onweghị ihe dị ụta ka a na-akpụ ya n'Igbo, mana ọ anyị ga-amazi otu anyị ga-esi ihe ndị ọzọ maọbụ na onwe ha edote mmadụ niile mma, ga-edoghọkwanụ mma n'ihe niile enwere ebe ị na-eberi. Ndewo, dara nwanne m nwoke, dara nwanne m nwoke. Ndị Igbo ndị na-ege anyị ntị, anyị na-ekene unu wee na-asị unu ọ ga-adịwakwa n'izu ụka na-abịa dịka Igbo TV Challenge, dịka anyị wee kwuo, ọ ga na-abịa, mana nke anyị kpọrọ ya agba nke mbụ ga-agwụ n'ọnwa Maachị a. Gbuo ya ka ị nwee ike soro, ọ ga-agwụ n'ọnwa Maachị a. Nke ọzọ nwere ike bido n'ọnwa Mee ma ọ bụ Juun. Jisi ike soro ịmagwa ihe ị kwesịrị ime. Nwaeze, biko gwa ha ihe ha ga-eme wee sonye n'Igbo TV Challenge. Ndị Igbo ihe unu ga-eme bụ ofu bụ na unu ga-ejide ọgụ eji mkponye bụ afịfa na-agbanye n'ukwu ndị niile na-afụ maka Igbo TV. Ọ bụghịkwa sọsọ Maazị Izu, enwere ndị anya na ha na-arụ ya bụ ọrụ, ya bụ nkwado ọzọ. Nke ka anyị ga-etinye eme ya bụ nkwado bụ ikesa ozi ihe gbasara ihe Igbo TV na-eme, nakwazi isonye ibinye aka taịpụọ, makwazi isokwazi si na ihe anụnwa dị gị mma ịlaiki ya bụ na ị ga-ataịpụọ dede, ị ga-ekesa nkesa n'asụsụ Bekee nyawu sharing ibinyekwa aka gị, anyị sị gị gịnị, hụ anyị n'anya, like ya asụsụ Bekee. Gaa n'ihu. So nya onye nwa bụ ibinye aka ebinye, hụ ha n'anya. Ibinye aka ebinye, hụ ha n'anya. Nke ọzọ zụkwa ide wee sonye n'ihe a na-eme, kwuo uche gị. Nke ọzọkwanụ bụ ibinyekwa aka kesaa, maka na a sị na ụgbọrọ gbaalụ m gbakwara nwunye di m, ka ịfụla ka ndị ọzọkwa na-enweghị ike isonye mgbe anyị nọ dịka otu anụnwa anyị nọ, nwekwa ike ịfụ ya mgbe ha ga-ezute na ya bụ efere mba ụwa. Ọkwa ya bụ nkwado anyị na-enye onwe anyị, maka na ihe i nyere nwanne gị bụ onwe gị ka i nyere ya. Wee bụrụ ya. Ndewo nwanne m nwoke, ikwutechara ya. O wee bụrụ ịchọ isonyere anyị, ọ bụghị ihe lara ahụ. Ị naghị emenyawa ihe kwụ na ị na-eme ya kwa mgbe, ọ bụrụ izu ụka abụọ na ihe niile anyị na-eme na ị na-ekesi ya, na-ekwe ekwentị ya ebe ahụ, akara ekwentị ya nọ ebe ahụ, idete. Ndị na-ahazi ihe ga-eme gịnị? Ha ga-eje n'efere mba ụwa Facebook gị, mara ma ihe ihe kwuru ma ọ bụ eziokwu. Maka nke bụ eziokwu, Nwaeze, mụ ụfọdụ ha ga-edetere anyị ihe si na ha na-ekesa, ha ejezi ebe ahụ nweghị ya ahụ. Ịnwe onye a na-atụkpasị, bụ onye nwere anwa, na-atụkpụ onye dị ndụ asị. Onye dị ndụ asị, a ga-achọpụta. O wee were ọ na-amagbu onwe ya na ikwuru nke bụ eziokwu, maka na anyị jee ọnwụ na ọdịrị ya, anyị ga-ama otu a ga-esi were kwa anya onye kwuwara. Nke ọzọ wee bụrụ na ụfọdụ ụmụnne anyị ndị nọ na be anyị n'ala Igbo, ekwentị nyawo ihe ikuku mbe ozi nyawo netwọk na-enyekwa ya ajọ nsogbu. Ụfọdụ ndị sonye ihe anụnwa Maazị Izu bụkwanụ ego sokwakwa na-enye nsogbu. O mekwa ihe m ga-asị na ọkwa ego anụnwa anata amara ka a ga-esi keweta. Ụfọdụ enwe ndị chọchara ihe ha ga-eji were sonyekwe, dịka enwe ndị enweghị free mode iweta. Ndị ahụ niile ha ka nọkwazi, mana ihe anyị ga-emekwe, a ga-ebe na be anyị adịrọ mmadụ anyị be anyị adịrọ mma. Nwe ndị afọ ọdụ ego ha ga-eji wee bata chacha, mana ọ na-agụ ha agụ. Aka ga-amacha ka emere ihe ndị a niile, kama na enwegwudoro ebe a ga-ebido, dịka ibidogwo ịgbafugodi ya ọzọ agbafu, ebido na ibidogwo karịa ịnọzi n'ọsọ. So na ọ ga-adịcha m ka anyị ka na-eje nwayọọ nwayọọ. Adachi n'ogwu mmadụ na doji, maka ịmagwo na ya ihe ọbụla ebe ọbụla ọ bịara ọchagharịa ya bụ na ọ ka nwere ebe anyị na-eje. Daalụ. O wee bụrụ ya n'ụzọ pụrụ iche, ekene m ụnụ. Anyị ga-anawa dịka nsi wee kwuo, ọ na-eme anyị chọcha ịpụ, ọ dịzie ka ya chọrọ ịpụ. Ngwa nke bụ eziokwu, ọ maka
otu nsi kwuo anyị na ụmụnne anyị nọrọ na-adịzi m na mana ihe na-atọ ụtọ na-agwụkwa agwụ ihe na-atọ ụtọ na-agwụ agwụ anyị ga-enwekwa nyawụ ihe omume n'izu ụka na-abịa. Aga m hapụ efe mee efe, aga m ahapụ ihe dị mkpa mee ihe dị mkpa. Nyawụ ihe dị mkpa maka ndị Igbo. Ndị Igbo dị m mkpa, ndị Igbo dị gụnwa mkpa, gụnwa na-ege anyị ntị, gụnwa na onwe gị na-ekiri anyị ugbu a ihe gbasara ndị Igbo. Ọwụ na ọdụghị mkpa, ị gaghị na-eme gịnị, ị gaghị na-ekiri anyị. Ọgwụ na ị na-ekiri anyị ka ị nwee ike mmata ihe ndị ọzọ, mana obi ụtọ m bụ na ị na-anụ ihe anyị na-ekwu. Were nyawụ ihe anyị na-ekwu tinye ya n'ọrụ, mee ka asụsụ Igbo hapụ ịna. Mgbe ọwụ na ị na-agbasa ozi ọwụrụ sọsọ ndị Igbo n'ebe ahụ, ị na-ekwu na asụsụ Bekee, enwebeghị ihe nji agwa gị ịmaragwo ihe kwesịrị ime. Ibe ọwụ na ndị Igbo nọ ijiri Bekee na-agwa ha okwu, ndị oyibo kpọrọ ya insult. Maka ihe na-akọwazi ndị ọzọ n'ebe ahụ na ha enweghị ike, na ha amaghị otu esi asụ Igbo, ọgwụ na ha anaghị aghọta. Nkwụkwọ nke bụ eziokwu Nwaeze a n'ebe a, achọghị m ka mbịa kọwasịrị ya. Ọ kụwakwasị leti, mana ọ sị mba na ya ha aga ịsụ sụpịrị na ya Igbo ka ya asụ. Mụnwa na onwe m nọkwa n'ebe a, nke bụ eziokwu wụ na akụwara m slate mana akụwachaghị m ya ka ọ kụwacha. O nwere otu nsi kụwa nke ịkụwara mana asị m na Igbo amaka. Ọhịa m kwuru sịkwa na m gịnị aga m ahapụ asụsụ Igbo ka anyị hapụ ya, maka na a sị na onye bekatazie akwa onye nwụrụ anwụ dịka onye nwagbure. Mbụ hapụzie ya bụ ihe a na-emeke n'ụzọ pụrụ iche, wee na-asị ihe ọwụ na ị na-emewu ihe dị mma, Chukwu okike ga-anọnyere gị. Ọkwa na o nwere ihe ị na-eme na-ebutere ndị Igbo ajọ aha, wepụ aka na ya wụ ihe ka ndị mmadụ hapụ ị na-asị ndị Igbo be anyị onye amekwe nka onye nke mee. Wepụ aka ihe adịghị mma, na-eme ihe a ga-eme ime ndị mmadụ nụ ya ha sị ama m na ọwụ onye Igbo, ọhịa ka ọ kwesịrị ime. Hapụ ị na-eme gịnị, ị na-ewetara anyị aha ọjọọ. And ihe na-eme ewu oke ọchịchọ. Hapụ oke ọchịchọ, chere Chineke, onye nwe anyị ga-eme gịnị, ọ ga-agọzi gị. Rụsikwa ọrụ ike dịka ị na-eche ka gịnị ka Chineke gọzie gị. Ị ga-eme gịnị, ị ga-arahụ ụra. Ị gaghị arahụ ụra, ị ga na-eme ihe kwesịrị na-eme dịka mmadụ. Ị na-eme nyawu ihe, Chineke enwezie ike bịazie mee gịnị, nyekwu aka. Maka ihe na-eme ya dịka isi were kwuo ụka eme na ọgwụrụ na onweghị ihe ị na-eme, ị naghị eji ụka na ihe ga-adịrị gị mma. Onwekwa ihe Chineke apụghị ime. Asị m na onye ha eme ya, mana nke bụ eziokwu wụ na onwe ihe ị na-eme na-ayọ Chineke enyemaka, ọ na-amagbu onwe ya wee nweta guze nyawu ihe obi enwe ike ka aga. Mana ọ biko ọ na onweghị ị na-eme, ị chọziri ka Chineke nna napụzie Pọl were nye gị. Kpachapụ anya, ị na-asị Chineke nna ya megịrị ya mee ka m were ọkwa Nwaeze. Ya pụtara na wụ na ana m achọ ka a chụọ Nwaeze n'ọrụ ka enwee ike time ebe a. Nwaeze onye bịara n'ụlọ ụka Nwaeze na-ekpe ekpere ka ebunie n'ọkwa. Onye ahụ onye isi ka nọ n'ọkwa. O rubekwa mgbe ọ ga-ana n'ezumike nka. O nwere ihe atọ ga-eme. Nke mbụ, na onye isi ga-eme gịnị, ya anwụ. Nke abụọ wee bụrụ na a ga-achụ ya n'ọrụ. Nke atọ wee wuruzie gịnị, na o mere gịnị, na o ji aka ya pụọ wee chọọ n'onwe. Mana nke bụ eziokwu bụ na mgbe ị na-ekpe ya ekpere, ị naghị ekpe ya ekpere ka nwoke anọkọtazie ka ọ hapụzie ịpụ, maka na ya onye onwe ya n'ebe a nchọkwa ime gịnị, ịnekwata ezinụlọ ya anya. Ọ ya wụ ị na-ekpekwa ekpere ụfọdụ, ị na-enemacha anya tupu ime gịnị, ị na-ekpe ya ekpere. Ị nwere ka isi ekpe ekpere a na-ekpe, ọ dị mma.
onwekwa ihe ị ga-eme n'ụwa hapụ ekpere dị mma. Ana m ekpe ị gaghị ekpekarị m n'ekpere, mana ihe m na-akọwa dịka ị na-ekpe ị na-echeta na ị ga na-eti ọrụ ka ya wee ekpere nwee ike ọrụ. Jesu na onwe ya mgbe ọ kpọrọ ụmụazị ya, o nwechara ihe ha na-alụ, o nwechara ebe o zutere ha. Ịmana ugbu ikwuru Jesu, nchetakwazie na iwu seminarịa maka onwe ndị ọzọ ga-akpụ ya Jesu na ahụhụ ndị ụka. A ga-enwe Chukwu otu isi kpọọ ya nnọọ Jesu n'mkpụmsị iluru nneelu ebe o zutere ụmụazị ya biko. Daalụ nne. Ngwanụ ụmụnne anyị ka ọ dịwanụ ụbọchị nta ka anyị chọọ n'Owere Nchi. Ọ ga-adị na Mọnde na-abịa abịa ma ọ kụọ elekere 9 na be anyị. Asị m ka m hapụ ị na-ewere oge anyị nwa n'ebe a ma ọ bụ oge ndị London, maka ọ ga na-emegharị anya. Oge be anyị ka anyị na-eji mgbe niile anyị na-eme ihe ya wụ n'ala Igbo, elekere 9 n'ala Igbo. Maazị otu ị ga-esi were sụgharịa ya ka o nwee ike daba na nke ya wụ izu ụka na-abịa. Aga m agbasikwa ike enwe ike mee dịka nsi wee gwa ya wụ Igbo TV Challenge ga-eme gịnị agba nke mbụ ya ka gwụ n'ọnwa Maachị, mgbe nke ọzọ ga-ebidozi a ga-emekwa kọnọma dịka ihe ndị ọzọ anyị ga-ewepụtakwa. Daalụ rinne, ana m ekene unu ka emesịa nọ. Daalụ.